Apple. Onyo. Apple. Hey. Pius. Nwune. Asima bachasha ngam ngani ge hige ni jimbolo oge erole. Apple nko. Amara m sikpara m ụgwọ. Yawo. Amara m sikpara m ụgwọ. Abịara m n'ụlọ gbatụ kpọkpọ ha sị nọ na mgbụla ebe maka Chineke ata hụrụ n'ụlọ nga iwe bụ njipụta nga ene da like m. Gị kpọrọ onye ara kpọtara m sị m na ọnwa. Onye ara iji ga bịa tagbo m ọwụ onye. Ya na akwụ nwatakịrị n'ọnụ. Elu dị ihe dị ihe eke. Pius. Pius onwe gị na-eme. Wetu obi kọrọ m ihe mere na ọ dịgbula ime. Gị na-adọ ime ka ndị ọgbọ ga-atụ ya ka ụmụ agbara ga-atụ ya. Ndị mmụọ ga-atụ ime ka ụmụ agbara ga-atụ ime. Gị lesa nwa hụrụ dị ka m na sị m nwụfuo. Ka ga-akpụrụ onye ara m na mmadụ na saịkiatrị ebe o si gbapụta. Agwọfụrara ntị. Nwatakịrị gị isi ebe o si. Ụkwụ nje wee ji bata n'ụlọ ma anada m ihe. Bịa tụwa ime. Ebe nwoke ọsọ asa ga-alị. Ọ bụghị onye ga-alụ m ngwa bịa na ahụ m rị ọkụ. Bịa tụwa m ime ihe m ga-amụsịta nwoke. Ejikwa mụọ n'ihe afọ nwoke, mụọ na eziokwu nwoke, mụọ na nje aba nwoke. Ihe na-apụsị ya n'ọnụ. Abalị nwatakịrị ekwedị m rahụ ụra. Ya na-agba mbịrịbịrị n'ahụ, ya na-akwụ ya. Si ihe ka ọnwụ na-ekpete ka m gụda anya chirisa plate kpegide na ọchị hụsa nwa ka atagbuo m. Chi nwụkụtụ m si alawa. Achalala m ya. Fiawụrụ gị hapụ onye ara. Achalala m ya. Achalala maka chịkwasa ọpụta ana m ebigbe n'ụkọtụ butere gị ozu ya. Pius. Ọwara kwụ isi na-agba m. Ele na kofere di ye. Ị na-asụ jọsọ ọnụ mmiri nga. Pius. Anyị ma na-adọ ga dọwakwa onwe ya o. Anyị ma na-adọ ya dọwakwa onwe ya. Ele na-eme ihe. Ihe kebere nye eme ka ọnwụ gịrị. Onye ngwa na-ebi ọ dị ka ịtụwa ime. Leda ihe nga abụọ kege na oke atọ. Ọ gara nga mbụ mụta nwoke gaa nga abụọ mụta nwoke kege na oke atọ. Ịchọkwa ka agba gị shie eshie. Ihe m na-emekwa ihe ka ọ dịrị ma Pius. Pius ahụ ma agwụla gị ihe. Anakwa ma agwụla gị ekwule m n'ụkpụtụ kwuo na-ekwuo n'abalị. Ị ga-anụ ọ gbasakwara m. Ele ihe na-akọrọ ihe eke. N'ibire ngịrị chalala nwa. Achalala m ya. Akpụ ka achalala m ya ya la awa nziri m ike ka onye ga-amụrụ m nwa. Ole chi nwa ga-amụrụ m. Onye ara wadị ote. Nwa isi aja ka aja. Nwatakịrị gị na-eko dadadadada cha ahụ ọcha dị. Ka ụkwụtụ m oshibe ga aga-acha ahụ nkete. Ihe ọ na ọwụghị ewe okwu ya tụwa ime. Ime ka ọwa wotere ịcha. Ọwọ dị ihe ọ bịara. Kiri ka ọ bịara ihe ọ bịara kete ime ọgbara nwa. Ele ihe ọ dị ihe ọ bịara. Ele ihe mere gị ihe eke. Ka sịrị na m na-etu nwa ya wụdụ ka eji nwa n'aka biko achọrọ m ụdị ike. Gị hụtara ụdị ka ahụtawarala m hụ ya mụrụ na ihe afọ na nje aba ndị ọnwụ na-amụrụ nwoke ya mụchịwara ha aka m apụọla na ya biko gị hụta ahụ ụdị ụzọ na ọzọ ahụtarala m ọ bụrụ na nwoke ka na-esi amụ ihe ọwa ha na-amụ ha biko ndị nwa ha mụrụ ma kama m ga-erite afọ dachi ụzọ ma ebere nọrị ndụ akwụkwọ na ya gị hụta ụdị ka ahụtawarala m hụrụ nnọọ mụrụ ma ha mụmara na gị kama amụọ na-esosi ya chie ziri n'ike. Pius chere ọnwa na okulu betụpada aka mgbe isi ele nwa ji ebi etukwu ụta Pius o relalo Papa, you know, I'm not going to go inside. Ogini, tell you to grandpa. Papa, I'm going to meeting. Papa, chore joge wo. Nchoka muna ge kuwo. Eli miziri no. Kimbi shaho ani gukatere glegi nga. Na mbai ai na eguzi guru gozo. Why she we? Mbia eguru gi kujam. Muna mam ga no. Enwe ha geri ga amado. Biko gwam. Biko mi enwe ha meregi. Enwe ha meregi. Biko baara anyị. Enwe ha meregi biko. Papa. Mani wa no hia. Ada kere ka kpọga adam ada pro. Mani wa no hia. Hipụtara wa bi egwuregwu. Ka mana ga bịa egwuregwu. Mana nne gị na egwuregwu. Ịhụna na mpa egwuregwu. Agadi nwoke na amadi left and right. Ndị anụ mụ na na-eme anyị na-egwu anyị tosi well. Onye bịa ga-emule. Ọhịa mpụtara ụwa bụ ime. Anyị gwuo otu nwoke bịa ngụgba ma bụrụ ga n'ụlọ ya dọwa ga na-asịbarị gị mgba aka nzawa na egwuregwu akwụ ya
Give me a headache back soon. Soon as you think up what I'm waganya. Great. Oh, go come now. What? Which is off? You want ya? Think up what's so. Get out of my sight. Man, I give me a good. I will play mate. They come and go to us well. Hey, Bobby Kiri, sama, Bobby Kindo. Ya, come and go wegu. What do you hold on for what they know? For Trabashi. You don't go in a wegu. Onye ejighi ebe dị ajọ ma ajụjụ na ndị mmụọ fọpụkwara m gị na ya na-abụ n'ime ndụ m. Adị ilu. Mana gị na-egwu egwu. Ka m dị agwa olu. Daddy, my brother. Ihe anya na-ahụ na-eduhie ụwa amaghị na Chukwu nke igwe bụ ebe ndụ dị. Asị m oriri na ọṅụṅụ nke ụwa ọ bụghị ebe ndụ dị. Ịkpa asị na mma nke ụwa ọ bụghị ebe ndụ dị. Ndụ dị n'aka Chukwu. Ihe anya na-ahụ na-eduhie ụwa amaghị na Chukwu nke igwe bụ ebe ndụ dị. Ihe anya na-ahụ na-eduhie ụwa amaghị na Chukwu nke igwe bụ ebe ndụ dị. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all. We love you. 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 We love you.